Ekene ọbịbịa anyị so na ya bụ ụbọchị akara aka na-ebute Nne. ọrụ njem ka anyị bịa n'amaosu oriri osisi egbu oriri. Ọnya bụ izu mmiri ya bụ Tochukwu Nwankwọ bụ eze nwaanyị Igbo oyibo. Nne. Ọnya ka a bịa taa ka ọ kwụọ nga ndị otu ọgbanje Nne. dị ụdị orimiri ebe ọbịbịa bụ mmiri ikwu nne nne. Nne ka ọ bụ. Anyị sị gị bụ chi chi bụ oyidi, anyị sị ka ị bịa lie aja. Ise. Anyị ma na ịnọgola anọdụ n'orimiri Nne. ka obi anyela anyị aka Nne. ya bụ ọla abịa ka ọ gazie ka ọ bụrụ odo n'igwe Ise. nke ghara ebido ya Ise. ka ajọ iwe ghara ime. Ise. Anyị kenere unu. Ise. Anyị ekene ọbịbịa ọkụ ibe ya ka anyị na-etinye na ndụ ya Tochukwu Nwankwọ. Ise. Bido tata udo ghachiri ya na ndụ mmiri Ise. na ndụ mmiri na-agbụ ya ụta. Anyị sị na tata ka ọ gha ebe Ise. unu ya ewetarezieli ya iwe ọma. Ise. Ah, oke ọbụla dị n'orimiri anyị sị ka olu ya aka tata ọ na-akwụ ivu orimiri ya. Ise. Anọ ya bụ ibe anyị na-ayọ unu bụ ndị orimiri. Ise. Iwe ọbụla bụ iwe ọma o bu n'obu ọ na-ayọ kaba nchalubu ya aka Ise. ka ọ fụtaba ire. Ise. N'ọnya bụ iwe ọ bịara gị bụ eze nwoke orima eze nwoke ite gị bụ ọbịbịa. Anyị sị na nwa ga-abịagokwe. Ise. Ịmala okie na mmiri ka unu mezuo ya. Ise. Iwe ọma ka ọ na-ayọ. Ise. Na iwe ọma nwa ọ na-ayọ ka o lubi ya aka Ise. na eke lubi ya n'oye Ise. lutebi ya na abụ lutebi ya na nkwọ. Ise. Uke aghara akwụ dị ya ụtụ aghara agbụ ya Ise. ụtụ aghara agba mma ekwu. Nne ka ọ bụ. Na ndị si na ba na ya bụ nwa unu bụ Tochukwu Nwankwọ na oke aghara elu ya ka unu gwụọ ndụ bụ ndị oke. Ise. N'ọnya ka anyị gọrọ n'ọgbọ. Ise. Ah, anyị si unu ya enye nnene di Ise. nye nwa bụ nwa Ise. na-abụrụ ụmụ m elu ụlọ ọkụ n'ụlọ Ise. n'ọbụ unu ya emelie. Ise. Ah, o metere efu onye Ise. ọ gbaba nje Ise. lusi na isi ya na awa aja a were nke ba chụọ. Ise. N'ọnya bụ iwe ọ na-eche n'ala na-eche Ise. ọgbọ n'ala ka Nne ọgbọ ka ọ bụ. nsogbu ibie lee. Ise. Anyị ekene ọbịbịa na iwe ọ na-etinye bụ sent Nne ka ọ bụ. isi dị mma iwe dị mma. Ise. Anya ka ọ na-arịọ unu. Ise. Eh, o tili unu sent dịka ọ na-etili unu sent ka o siri isi dị mma. Ise. Ele ọchị ka unu sie isi dị mma ka unu ga-eme. Eh, eh, unu na-esi isi dị mma unu na-ewetali iwe dị mma. Ise. Iwe dị mma ka o ji maka ya wee bịa. Ise. Ya ka o ji aka wee bịa. Ise. Abịa n'orimiri iwe niile dị mma si na mmiri abịa. Nne ka ọ bụ. Mmiri bụ ndụ, mmiri bụ iwe ọma. Nne. N'isi ya bụ Tochukwu Nwankwọ ivu ọbịa ịkwa ọkwacha anya ya bụ ivu na akụdo obi chia na ndụ ya. Ise. Iwe iwe ịrụrụ amaghị ibe atụrụ iwe ọma ka ọ pụtara ya iwu dịka ọ na-etili unu sent. A sị ka o siri isi ọma. Ise. Sie isi n'ego, sie isi Ise. n'ezigbo di, Ise. sie isi n'ezigbo nwa. Ise. Ee, n'ọnya ka ọ na-agọ n'ọgbọ onye ka ọ na-ayọ unu. Ise. Na mmadụ ya wọni oke Ise. mmadụ ejikwu na okie na aka nara ekpuchi ọnwụ. Ise. N'ọnya ka anyị na-ayọ unu. Ise. Unu mara ebe okie dị ka unu jee weta elu ya. Ise. Ọdụ n'aka mmụọ jee nnata na ya bụ mmụọ. Ise. Ọdụ n'aka mmadụ jee nnata ya na bụ mmadụ. Ise. Ee, ka unu wee nye ya okie ka okie wee luru ya aka. Ise. N'ọnya ka o ji maka ya wee bịa tata bụ abụ Ise. abụ tata na ọ na o nwere ite ọ ga-esili unu. Nne ka ọ bụ. Ee, itie osi n'ọkụ tata unu niile ma ndị iyi ụwa unu niile bịara n'oke. Ise. Onye ọbụla bịa ka ọ kelee oke nke ya. Ise. N'ọnya bụ ibe anyị na-ayọ unu tata bụ Abọ. abụ tata ka udo obi chia. Ise. Ee, n'ọnya bụ ibe anyị na-ayọ. Ise. Ee, ndị o mejọ gbaghalụ nụ. Ise. Na tata bụ ndozi ka ọ bịara. Nne. Kpezie kpezielu unu unu ekpezielu unu na ya na abụ. Ise. N'ọnya ka ọ na-eme anyị na-eme omenala ya. Nwee ndị o mejọ gbaghalụ nụ. Ise. Na o kwetego. Ise. Onye kwete sị gbaghalị ya. Ise. Onye bụ sent ka a na-etili unu, unu siri isi dị mma. Ise. Ka elu ya aka. Ise. Gbaghara akọ na-abịa Ise. na ezinụlọ m. Ise. N'obi chịwa. Ise. Ee, unu megheli ụzọ Ise. n'ilu ọrụ ya kara aka ya. Ise. Odo n'ibu ka ọlịa ya adụọ nwoke ma ọlịa ya adụọ nwaanyị mma. Ise. Ọrụ ọ na-arịọ. Ee, ka ọ bụ na ọ na-eme na ọ ga na-agazi. Ise. Obi ga na-achị. Ise. Echelia otu ga ana. Ise. Otu mma nna. Ise. Otu mmadụ nna. Ise. Ụlọ nwoke na nwaanyị bụ alụ. Ise. Na nke o mere odo n'ibu. Ise. Nke ghara akọ na-abịa. Ise. Anaghị anyị na-arịọ unu na nke eji etili unu senti, unu siri isi dị mma. Ise. Unu mara ebe a nwoke dị, unu ga-ewetelu site n'aka okeke bịa nnata na okeke. Ise. Site n'aka okoye bịa nnata na ya bụ okoye. Ise. Site n'aka oke a bịa nnata na ya bụ oke a. Unu mejuo oke ezi aka. Ise. Onye ka a na-arịọ unu, anyị ekele unu, ekele unu wo, ekele unu wo. Ebe a wee. Ndụ na-enye na mmiri. Anyị ekene yo, ekene ọbịa, anyị ekene ọdịbịa, ọdịbịa. Ụmụ ụjọ gị. Ụmụ ụjago, anyị ekene yo. Anyị abịa, anyị na-abanye bụ Tochukwu Nwankwọ nwaanyị ka anyị bịa wee eze nwaanyị ugogbe oyibo ọnụọlụ mmiri ka ọkwa ibu ndị otu n'ọnya ka ọ bịa. Onye ka ọ bụ? Ọmụwụ Chibuike nwa nwe ya ogbu ọnwa abụọ ile nwile ọzọ igbo ndụ aka ji ọgụ ga ebe na aja egbe na mma eji egbu ndị ilo ụzọ nwata mewe ọgba ndị ilo ghalị. Ee? Nwa lụrụ ụlọ na oke ego na ọmụ na-akwali anya bụ ivu mụ na-akwụdoli ya. Anyị si akwụdocheli ya, kwachala ya ivu ọlụcha ọlụ mmiri ekwudo bichia na ndụ ya. Ise. Ka ọbụla bụ okie ka olu ya aka. Ise. Ka ọbụla bụ ajọ ibe ka unu wụfufu olu ya. Ise. A sị gwa unu ghazie nye uche na uche bụ mmadụ. Ise. Nye na ezigbo di, nye na ezigbo nwa. Ise. Nwa nwoke, nwa nwaanyị. Ise. Oke eluru ya aka. Ise. Otu agbazina ya. Ise. Iru ọrụ ya bụ aka aka ọlịa nke ọ na-eme, a sị nke ọ dolie. Ise. Uli odo n'igwugwu. Ise. A sị ya enyemaka si n'aka nna, enyemaka si n'aka ekpe. Ise. A sị ndị mmadụ bụrụ ya n'anya. Ise. Nwoke bụrụ ya n'anya, nwaanyị bụrụ ya n'anya. Ise. Dukwelie nkwa iwe ọma ma elie. Ise. Dị ya enyeli aka fụtụ ire. Ise. A sị ma oke ọbụla dị n'ezi ya lụrụ ya aka ndị ji Ise. ụgwọ kwụọ ọnya Ise. anọ ka o wee kwụọ ndị o ji. Ise. A wee na-ayọ unu na mmadụ agha akwụ eji ya ụgwọ. Ise. Wee na-ayọ unu onye na ya na-abụ okwulu okwu ya dịka ekwu Ise. n'ọnya ka anyị ji bịa nụ. Nne. Anyị nwere ọtụtụ okwu, mana ibe anyị na-ayọ unu bụ unu mara okie unu mezuolu ya. Ise. Na ọ bụrụ ọkwụ ketebu isi. Nwanne. Na iwe bụ mkpa onye anyị wee sị na ọnya bụ ka anyị ji wee kwuo si na ele anyị kwu ka ọ ga-adị ile. Ise. Wee kpọkuo orimili mmugbu ogbuewu orimili nke na-akpaka ugogbo nji awụzọ aga oge echizie nwaanyị agbala aka ibie ibu ụzọ egwu diamond queen, decent queen, stainless queen, queen gold, mirror of beauty, ọgụ usoro lọlọ nwa egwu a sị ogege bịawakwana. Ee, ka ị bịa kwado ọlụ. Ise. Ogbuewi orimili nke na-ọbịa na nne m ụlọ ọmụmụ ala na-azụ nwa a sị ogege bịawakwana. Ise. Bịa kwado ọlụ. Ise. Akpọkue m gị bụ orimili ikwu nne m waghachi, asị m gị bịa ka ịkwado ọlụ. Ise. Okwu ezumezu orimide na-agbala ajọ okwu agbala ọgwụ. Ise. Ogbeke uvunu ọmala. Ee, anyị na-ekukwe gị bụ iyi ọkụ a sị ka unu gbazute. Ise. Ezumezu orimili dị na anụ nnekwu. Ise. Ezumezu orimili mụ na ya na-abụ ọyị. Ise. Unu bịa gbaala onye Utochukwu Nwankwọ ọlụ okwu ibu orimili ya ọzọ. Ise. Anyị malụkwa anya do n'ele. Ise. Ọ na ya makwa wee kwụ ya gị bụ ọbịbịa na ị ga-anabata. Ise. Ee, ife ọbụla nke a n'ivu anyị kwalụ nke a dụrọ na ego dị ya. Nne. Nke zuru oke ka unu were ego ka unu wee kwa anya n'ezu ka udo dochie wee sị na nzu ka m ji n'aka. Ise. Wee na-enye unu nzu si na nwata ka nrụ na-awụ arụ na-awa na-awa o nwere nke mmaala. A wee sị ka unu maa anya nzu. Ise. Ya bụ ọlụ anyị bịa ka unu maa anya nzu. Ise. Edo ka m ji n'aka na ọ ga-edo onye Utochukwu Nwankwọ. Ise. Ọ ga-edolie Ọgbọ. n'eke. Ọgbọ. Ọ ga-edolie n'oye. Ọgbọ. Ọ ga-edokwelie n'ala. Ọgbọ. Ọ ga-edolie n'afọ. Ọgbọ. Abịa n'ama Igbo na-azụ. Ọ ga na-eketa oke. Ọgbọ. Otu ọ ga-eriri ya aka. Otu ọ ga-aza na-agbụ ya. Otu ọ nara agba mma ozu. Aka owere nwoke na nwaanyị agbaala ya ọsọ. Ọ doziri ọsịsọ. Ka owere nwoke na nwaanyị agbaala ya ọsọ. Ise. O wee sị na anyị kelele unu. Wee sị na ewe edo ka anyị na-ama unu. Odo n'igwugwu na eke. Ise. Odo n'igwugwu na oye na-ene anya bi na-eme iwe. Odo n'igwugwu na abụ. Ise. Odo n'igwugwu na nkwọ. Ise. Na anyị na-ekwu okwu si na tata na ọdụgolu ya na mma. Ise. Ọdụgolu bụ na mma. Ise. Ọjị ka anyị ji n'aka. Ya bụ ọjị anyị ji n'aka bụ na ọjị udo, Ise. ọjị ịhụnanya, Ise. ọjị nrata oke, Ise. ọjị na-achụ ndị ajọ mmadụ, Ise. ọjị na-achụkwa ndị ajọ mmụọ. Ise. Anya bụ ọjị anyị ji n'aka ka anyị na-awafuru unu. Si ka unu mezuolu ya iwe ọma obi n'obi. Ise. N'ọnya ka anyị na-ayọ unu. Ise. Ele ọdụ unu ọkụ ọkụ, unu bụ mmụọ ndị na-eso wele emebili ya iwe. A sị ya bụ ndozi ahụ ka abịa, ya bụ mmebi iwe ahụ ka emebidebeli ya iwe. Ka o Ise. buo. N'ọnya ka anyị na-ayọzi unu. Ise. Ndozi ka anyị chọrọ ka unu chịkọtaba. Ise. Chịkọtaba ya ọnụ. Ise. Ọ bụ na o nwee ka o si meghe megide unu, nwee ka o si kọta unu bụ ndị orimiri na anyị ma na n'ụdị ibe dị n'ọwa ụdụ, Nne. maka na o mechara iwe ndị oyibo, iwe ụka. Ama m na ọ sịchago unu papi water power, powerless power, sichaa mama water power, powerless power, eh? Na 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 Jizọs power ruo onye mba ọzọ, onye amụma mba ọzọ, na onye anwa bụ super power. Ọwọzikwa God Chukwu bụ unu bụ orimiri. Ọwọzikwa unu bụ aja ana Mba. bụ Chukwu. Ọwọzikwa unu bụ ikuku bụ Chukwu. Nọọ onye amụma mmadụ ibie dịkwa ka ya ka ọ na-asị na ọnya bụ super power. A sị biko nu ka unu gbaghalụ. Ise. Nke unu mere a na agwa unu kpara anya bụzalụ agwa ikpeazụ. Ise. Unu ya akpa na ndụ ya. Ise. Unu ya eji wee wụchi ya. Ise. Chiche ya. Ise. Udo obi wee chịa. Ise. Na-ayọ ka anyị na-ayọ unu. Ise. Na ikpere m dụ na na isi m Ise. dụkwa n'ala. Ise. Wee sị na ọjị nji n'aka na udo obi achịgo. Ise. Taa na ọjị n'otu ka anyị taa n'ibe. N'aba Chukwu, ndị ichie orimiri na ezumezu orimiri niile ka ọ lee nụ na ọ bụ. Ise. Anyị sị mmalụ mmelu unu nabata nụ. Ọ bụ na m amara ka o melu unu nabata nụ. Na a na-ele unu agụ na nso. Ise. Ọnwa ka anyị bụ na-awụ arụ n'abụ n'abụ. Ewere aka nweta n'ime wee na aka ndị eze ka unu wee gbaa anyị ụwa. Etu a nara agba mma okwu. A sị na unu ya unu ya ọ ya atụkwa n'aka ụba. Ara aka ụba ahụ bụ iwe adị maka ya bịa. Nne. Sị ọbụla o mere ka unu nyeli ya aka. Ise. Ee, iwe ajọ iwe emezinye. Ise. O jide chọọ mịchala emezinye. Ise. Na nkọtọ nkọcha emezinye. Ise. Ije dị ka ọ na-eje ojeche na abana. A sị na nke ojezi ije dị nke na ọ ga-abalị ya. Ise. N'ọrụ anyị na-ayọ, ọ baa na be di ọwụdo adụ. Ise. Ọ bata na be di iwe adụ. Ise. Ọ bata na be di unu enyi ya nwa nwoke, nye ya nwa nwaanyị. Ise. Nkọcha ana na ndụ ya. Ise. N'ọnụ ọwụ ka anyị kwuru ya. Ise. A sị meela ikwu ka ọ ga-adụ. Ise. Ile ọma ile mmanụ anwụ nwoke bụrụ ya n'anya. Ise. Ọbọ. Na nwaanyị abụrụ ya n'anya. Ise. Di ya enyela ya aka, anya chọrọ ndị akụrụ. Mba. Tujie ya ama aba na ọbịa ya egbu egbu onwe ya. Ise. O si na akwụ ya ara abụ isi mma aba na nke onye a. Ise. O si na akwụ ya ara abụ isi nke onye a mịa ichuchu. Ise. O si na nke ọ na-eme nwere isi. E si onye a nwee tinye isi ya. Ise. Ọ na-eme wee nwebe isi. Ise. Ọ ga-anọkwa n'egbe bele ugobe nke si ibi ebe ya bụ n'oisi ọbịa ka ọ ka ọ na-abịaru ebe. Ise. Anyị si nwoke ọ nwaanyị ọkpụ a n'anya ikwu ọbụ ibe wee sị na ije ọbịa tata na ọ ga-aghụ ya ma na ọ ga-enu ya. A sị onye abụla ajọ nwoke, ọnwụ na-egbu ajọ nwoke bụ onye a. Ise. Ọ bụrụ na ajọ nwaanyị, ọnwụ na-egbu ajọ nwaanyị egbu ya nwaanyị. Ise. Ọ bụla ajọ mmụọ, ọnwụ na-egbu ajọ mmụọ ga-egbu mmụọ dị otu a. Ise. N'ọbụ anyị gọrọ anyị si na ele anyị kwuru ka ọ ga-adụ ọgbọ ga-esolu na ọgbọ lee nụ. Ise. Anyị kene unu wu orimili. Ka anyị jekwa anya bụ ivu ivu orimili. Oge mara ka ọ kwụọ ụnụ ụgwọ ka ọ bịara ụgwọ ụnụ na ọ ga-akwụ ya ngwa nwayọ a ka ọ kwụọ ụnụ ụgwọ ọ bụ ụgwọ ka ọ ga-akwụ. Nke unu mere ya bezie, sọ nke unu mere ya jedebe. Ise. Udo obi chebazie. Ise. Anya ka a bịara udo obi chia. Ọdụ ka m ọ kọtọrọ unu rinne. Nwaanyị be anyị kọtọrọ unu rinne. Ọ ka edozie ebe mebiri emebi Ise. na ndụ ya so ofu nwa nke ọnya ka anyị ji bịa. Mm. Na ndị iwe na-ewe na-ewezi unu, ewezina o. Ise. Unu ewezina, biko nụ. Ise. Etinyere ya bụ ọkụ iwe ya bụ ọkụ iwe. Iwedo nna ndụ ya o. Ise. Iwe ọbụla mebiri emebi, a na-eme ya ndozi, edozigharịcha ya. Ee, ya bụ arịrịọ ka eji bịa o. Ise. Ya bụ arịrịọ ka eji bịa o. Ise. Unu unu melie iwe ọma obu n'obu. Ise. Gọzie nye. Ise. Chụọlịa ndị ilo. Ise. Chụọlịa ndị amoosu. Ise. Nke ọbụla wee si na ka unu chụọlụ ya. Ise. Nke a ghara atụzi ya. Ise. Asị bụ nke a. Save.